Maazị Ikabuchi Ọhaja. Ihe bụ gịnị ka ị mere? Ihe dị na ndụ eji amata mmadụ bụ ihe ọrụ. Ihe na-echeta ọrụ. Anyị na-ekele gị. Gọọmenti Religion niile na-ekele gị n'ihi ọrụ ukwu nke ị na-alụ na Gọọmenti Religion. Nke ka nke bụ na anyị chịkọtara ezinụlọ gị dịka ndị ọzọ na-eme. Onye si ka akọrọ ya nsọ ala hụrụ ya n'elu. Presentation of the certificate by the President of the National Council of Ghana Religion. Thank you. Thank you. In all the Ghana internet, in the Africa, in the because they might be proper in the country. Are we going to have a prize on a man? Thank you. So, open the motor, every as la proma car, on Apple, come back to the church,